nọ tata bụ Obinabo Royal Compound Igbo ala nke dị na Ivitedunu, Anambra State. Anyị webe tata anyị nọ tata na nwere ụlọ gbara afọ ochie na ụlọ anụnwa na alụlụ ya n'afọ 1865. Ọgbagaro ịgbakọ arọ ahụ wee luo tata ihe ọ dị bụ 155 years. Anyị wee fele ụgbọala anyị na ABS wee bịa ebe tata wee sị ka bịa fụ nke anụnwa ụlọ anụnwa anụ na ọgbala ezigbo afọ ihe ọkpụ ka ọ bụ. Mgbe na-asị gị gị onye ma na-ege anyị ntị, ọ bụ na o nwere ihe dị na obodo unu, ihe ọkpụ maọbụ ihe ndị oyibo na-akpọ human interest, akụkọ dị n'obodo unu, ịkpọ anyị n'akara ekwentị nke ị na-afụ n'ihe onyonyo gị. Kịta bụ oge akụkọ, anyị ga-aga ka anyị ga kọwaa akụkọ. Wụchaa ntị gị ọfụma, buru mmịa gị. Afọ m bụ Chinelo Okafọ. Ka anyị baa n'ime akụkọ ka ịnụ ife a ga-akọla anyị banyere ụna na onye nwe ụna. Agakwa n'ebe ọbụla. Anambra Community Stories ka anyị nọ n'ime ya. Ndị ABS asị m unu nnọọ iji unu amaka ife gbasara ụlọ anyị nọ n'ime tata. Onye lụrụ ụlọ a bụ Obinabo Okoli 1. Onye mụtara ya bụ Eze Ajara nke mbụ. Ọ mụtara ya site na ịmụ Okoli nke mbụ. Okoli wee mụta Obinabo Okoli ya n'arọ 1934 fa wee nọlụ. Mana Obinabo Okoli ọ mụtara bụrụ nnukwu onye isi agha. Onye na-edu ndị be anyị eje ọgụ dị iche iche. Mgbe a na-eje ọgụ a na-anọ obodo n'obodo. Ọ sị ya agafere ya n'iru, ịgafere na mgba atọ gị. O wee lu na arọ ndị ọcha bịa na be anyị wee jụba kedu onye buru ebe be anyị. Ndị ọcha wee dulie wee na Sierra Leone. Ọ na-arọ ga na-arọ na Sierra Leone wee sie ka ọ na Sierra Leone. O sikwa ebe ahụ wee jee Saudi Arabia. O jee Saudi Arabia nọkwụkwụ ya arọ ga na arọ wee si ebe a wee nata. Ka ọ natazi ndị ọcha nọtara ya, ndị ọcha wee chie ya eze na ọnya bụ eze ndị Ifite den kịta ụzọ Ifitedunu. O wee chịba wee mesịa mụta dị ọkpara ya bụ Michael Udalo Obinabo. Michael Udalo Obinabo amụrụ ya n'arọ 1875. O wee mesie nna ya wee nwụrụ. O wee banye n'ọchịchị ka ọ na-achịzi. Mana ụlọ anyị fụrụ ife a dịka nsi wekwu na mbụ. Onye abụọ na-enu izizi alụ na the then Eastern Region. Uden Eastern Region. So na ọnya nwa anyị na-akara aka. Olu na March 11, 1911 ndị ọcha ndị fada wee bịa n'obodo anyị wee bịa unu n'anya unu afọ ife na statue ma Bible fa bilie. Mgbe a wee nwee ọtụtụ ndị mmadụ chegharị ịnụ emesịrị baptizim. Ọfa bụ ndị anyị fụrụ ebe a kpọsara akpụ. Fancha wee nọrọ mesie emeva mmiri chukwu nyanwa zaba Kaifas afa mmiri chukwu enyere ya wee nọgide oti n'ọnwa. Michael Obinabo wee rigolu asị mmadụ nke ịbụa wee chebaba anyị ụlọ enu Okwuta dị na ndịda. Ọ lụrụ ya na 1934 ka ọ banye iche ife a. Oge mbụ ife ọ bụ headmaster lụọ mgbamgba anyị niile ma Adazi ma Orumba bọkụs ga nkụzi. Afa ha nọ headmaster wee narị ya avịa ife a na ịbata na ba ife a na-akpọ ya mgbe master. Olu ka nne ya nwụrụ wee bata wee chebe ebe anyị bụla ma dese ka ọ na-achịzi ife anwa. Ndị Eastern Region mgbe wee kpọrọ ya ọ bụrụ President of Customary Court na the whole local province. Then mesie wee promote onye enyi ya ọ bụrụ President of Customary Court of Appeal. Onye ka ọ nọzi na ya ọgụ Biafra Nigeria wee bido. Then na November 28, 1967 mgbe aka ọnwụ. Mgbe nwa mmadụ ife abago amị isi m ebe anyị nọ n'amị nata wee nọrọ elisie nna m wee nachigharị azụ. Igwe Obinabo Okoli afọ baptizim ya Kaifas. Ihe a lụrụ ụlọ ahụ na 1865. Ihe a bụ igwe izizi enwe n'Ifitedunu
Amadu nke mbụ ọ chịgide nwa na 1932 on a Good Friday ma tupu ọ nwụọ ndị Hausa dulie na exile na Sierra Leone. O jee Furabe College nata ọ mụtago n'akwụkwọ ndị ọcha wee chie ya igwe obodo. O buru ụzọ in fact nnukwu onye agha ka ọ bụ ebe ndị oyibo na-akpọ General Timo a general ndị amị. Obodo anyị na-afa gba n'oke adachara eji nwaanyị maka o buru ụzọ ọgụ a na-ama na nwoke nọ n'iru ka ọ nwụziri na 1932 nwa ya nwoke Chi Amadu II Igwe Michael Udalo Obinabo onye nke abụ ya amụtala m na ndị dị ndụ kịta abụ m onye nke ịtọ ka ara wee tọ na ndị Igwe Michael Obinabo mụrụ. Michael Obinabo amụrụ ya 1875 ọnwa 1967 mgbe ọgụ na-ebidosi mana tupu ọnwụwa o nwere ọkwa o jigasị ọ nọ na customary court mesie mee president customary court of appeal n'Ọka province den ọ kụziri nkụzi ọlụ na USC tupu emezie anyị igwe. Ọ bụkwa dọkịta maka ọtụtụ ndị onye arụ ya bara ọ na-enye ọgwụ afọ ọ na-enye ọgwụ maka ụmụ nwaanyị ime na-esili ike ọ na-agwọ ọya dị iche n'iche mana mkpụrụọgwụ na mkpụrụ osisi ka o ji eme nke ya o nwere akwụkwọ o ji ego ya na ọ satara ya asata na-emekwu ya be anyị anụkwa n'ọrụ ka bank maka ndị niile na-eji afịa mana agụliere mana ọkụzụ onye zụtasị ihe ego ọ ga-anwụpụta o dobe ya ebe a ọ mago na o nwere ibe ya eme ya ma ndị nwe ego fa na-abịa ebe a edobe ya mgbe onye ji chọọ ọ bịa wekwala ya. Unu okwute ya arụ ya ebe 1934 unu okwute adịfụ ebe a mgbe ahụ a na-arụ ya ịma na ndị ọtụtụ ndị mmadụ mgbe ọ na-amasịba iji ọrụ n'obi eze ọtụtụ ndị bịa so lụọ ọrụ ebe a lụrụ ya na nkịtị nkwe nke ya tọ n'ụlọ agbanwe ndị na-arụsị ọrụ asị onye nwaanyị adụrụ nwa ya nwaanyị ka ọ nụwa maka na ọ bịa n'obi eze o mesịrị eme amụ na amụ o nwere ndị ahụ sisi etu a nụta mana ibe aṅụrị ka ọ bụ. Onye nwe ya bụ ụlọ bụ Obinabo Amadu nke izi na-efite ugbo mana kịta bụzi efite dunu mana ya bụ Obinabo bụ eze onye nke ịtọ na eze dị na be Obinabo eze dị ebe onye izi bụ eze ebe bụ eze Kwajani after eze Kwajani enweta Okoli after eze Okoli abata na eze Obinabo after eze Obinabo abata na eze Michael na diọkpala Obinabo ụlọ bụ ụlọ Obinabo and Oshanya training ọ lụrụ ụlọ na 1865 ọ lụrụ diso oge a ụtọ dị mgbe abụ ị na-anụ ka a na-atụ ina na-asụ ogidi na ọrụ igwe ụmụ ya na ọrụ Nwanegbo mgbe a ka obodo na-alụla eze ọrụ akụwa ogene ndị obodo agbakọ wee je wee kwụwa brik ebe ejiri ụlọ ọba aja brik and ebe a na-akpụ brik a bụ n'ugwu aja agụ n'oke anyị na ụmụ ya akpụsị anya akụwa ogene ndị obodo a na-ebugote ya maka na eze ka a na-alụrụ ya ogidi na ọrụ igbo ụmụ ya na ọrụ Nwanegbo maka na igwe ogidi etu abụ ka esi lụrụ ya etu abụ ka esi lụrụ Nwanegbo ụmụ ya. Ndị kọrọ akụkọ mbụ akụgo kwuo maka nna onye nwe ụna kwuo maka nna onye nwe ụna onye nwe ụna anụ a bụ Igwe Amadu Okoli Obinabo nna m ka ọ bụ n'Efite Dunu and o butelu agam n'iru rinne n'Efite Dunu. Unu n'anya n'azụ m unu ga-afụ ebe akpọrọ ya ọnọdụ onye ọcha Reverend Father ọ nabata weta Catholicism ya Catholic Church n'Efite Dunu na-ebunye Bible onye nwa nabata ndị ọcha izizi n'Efite Dunu webata the first Catholic Church enwe and the first primary school enwe n'Efite Dunu Ọzala primary school ọkadị wee luo echi. Almost every ndị Efite Dunu niile gụrụ akwụkwọ n'obodo a ọ na school afọ kafago ife nwere ike ikwu maka ụlọ anụ a but that na alụlụ ụlọ anụ a bụ the oldest story building enwe na the whole of southeastern region oge ndị kwuru okwu na-ekwu that not about the same time mgbe alụlụ nke a ka nna ono na ngwo nyachifu ono lukwuru nke afọ dị na ngwo ebe a ka civilization bido n'Efite Dunu. Antonan all facts and figures a na-efichi ya eficha akala aka kwe ka ọ na-adị a na-efichi ya etu o si ede maka mgbe awakwu ịma na ụlọ enu adịrọ common ụtụtụ bụ ụlọ okwu ụlọ ọtọ ụlọ aja mana nke bụ brik ka eji elu ya mgbe ahụ ọgbọdị ụlọ ụka izizi
Catholic Church bido na be anyị ya ọ nnukwu nna anyị wetara ya na 1911 onye Irish izi bụ fada bịara nye anabatara ya dubata ya ebe a ọtụtụ ndị bịa mgbe anwa emesịrị baptizim nyanwa mezie ikpeazụ kwuele sisi mekwue ya ahụ ebe anyị okwute Keifas onye ahụ ibe ji bịa Keifas okwute the gate of hell will never prevail against it otu a ka ọ dị kwe amen.